Pizza, right? Still one sound. AKUENWEBE Ozonkpu ENUGWU-UKWU Nwunye eze ma nwunye osote omenala ọka esi eme procession abụ I believe that people that we love. I don't even know about it. Like I'm more. I'm not fond of winning this. Ndị ajọ political campaign n'oge anyị maka isi aka ọnụ ndị Yoruba ịnụ ndị Igbo ana m ekwu mgbe niile si na ndị Yoruba gbara Thank you, Lord. Thank you, Lord. For you. Please, ladies, thank you very much. Children, please come out here. Whoever speaks, thank you. And I salute your courage. Please have your. Anything no starting that, we have started that.
they invited us and the let's appreciate the people. Red cap movement. We get chelo. Mmangu jeleze biko siapala la kaime rabia. Uje go no mai chogi nenu ba kedo kulola. Biko no no so. I na choka I made the other section. Okay. If I His Majesty, Igwe Engineer Sir
ndị Igbo so n'ife a na-eme maka na Chukwu gọziri ndị Igbo special wee lezọfụla anyị n'anya onye ọgwọ Igbo bụ enyi o enwela anyị bụ enyi enwere ya nwe obodo idelụọ n'ifụlụ onye Igbo ịgbalụ n'ahịa nye bụ obodo nwụrụ anwụwe na n'ife m na-ekwuwe egwu m nwoke m na-eti Igbo nwere enwe iluzie n'England onye ga-afụrụ onye Igbo iluzie n'Italo onye Igbo nọ bịa ibụrụzi Igbo wee jee Malaysia n'ịgafụ ndị Igbo anyị bido Thailand yo ndị Igbo na-anọghị edo iluzie na Chinko n'ọbụ ndị Igbo julie iluzie na Japan wee ndị Igbo lie obodo bụ n'ijelu n'ifụlụ onye Igbo kwalụ na ndị bụ obodo nwụrụ anwụwe na n'ife m na-ekwu ebe ụmụnwelibe niile anyị so n'ife a na-eme ịmara na ọbụ ndị Igbo na fa na-emepe obodo ebe ọ bụ na ijelu wepụ onye Igbo ma na ife ọma dị ebe ahụ ndị Igbo nwere enwe ọba nwere enwe Igbo nwere enwe onye ime iji wee matụ wee gezi ka nwee kọrọ ha akụkọ Igbo amachisigo nsụwa mbụ niile nwere na-eto falụrụ kọmpini bụrụ kọmpini na Lagos steeti Lagos mara mma n'ọbụ ndị Igbo mere eme iluzie na trade fair ọ bụ na Spanda n'ọbụ ndị Igbo mere ibe ọ bụ ndị Igbo Igbo na-emepe obodo Igbo so n'ibe a na-eme anyị bụrụ Igbo wee jezie n'ugwu Awụsa ịma na ọ bụ ndị Igbo mere ugwu Awụsa ifefe ọdụ tata ndị Igbo dere na desert niile nọ n'ugwu Awụsa kụzọrọ development yo ekwune na be ndị Awụsa Kano steeti nọ malụ mma tata ọ bụ ndị Igbo mere eme Kaduna ma ọ bụ Sokoto n'ụzọ n'ife a na-emezi n'afọ aka ndị Igbo nọ n'ime ihe ịnọ n'ife ama enwere Naijiria enwere Igbo tata na n'ife na-ekwu anya ga-enwe ntị ka ndị ọrụ gị onye gwalụkwe na-agwa ya ọzọ ọ bụgo ozi ime ga na-achị anyị Igbo bidoro gbogbo wee malụrịra ịma na ọ bụzi nke onye wetara indipendensị na Naịjirịa nwere onwe fatata n'ọbụ Igbo manụ ya bụ nwa mmadụ n'ọbụ onye Ọnịcha do Nnamdi Azikiwe ileta onye a na-akpọ leti ndị Emeka Odumegwu ya bụ dị first lady dị man enwere na Nigeria military ọgwa Oxford University ga ọgụlụ akwụkwọ anyị nwere ya n'egwu onye obodo na-abụrụ ịga na-asụ oyibo ebelebe egbe ebuo nwanne uti okoko mmadụ nwoke a na-asụ ụzọ ife nwee ka nghọta ya aghọta awekwuzibe kwuru na buri ọnata Naijiria ma ọzọ ọgaranya gbanwe ọmadị aghọtara ife asụrụ n'oyibo enwere ya nue na banking sector na mgbe ochie
sector na-enwe sheki n'ịnụlụ ya ofu obeli ma pụta na oje emepe ndụ bangi o ogologo ụmụ mmadụ o ọbụli enwe nwanne ndị obi ife meketala wee butelu mmadụ ọya tupu esi n'igwe wee zutere anya onye enyemaka o ọ bụ onye Prọfesọ Chukwumachas Soludo Olówú ní Sọfịa ndezi oyi na ọlụlụ ọlụwo odide ya bụ banki sektọ welu ti chesi enye banki zọrọ ụzọ ụmụ mmadụ ebe agụlị ya Igbo bi n'elugbo ugbo wee bụrụ mgbọrọgwụ Naịjirịa asị na onye nwere tinye anụnụwe ndị Igbo na n'Igbo enyi a na-ebu ibe niile a na-eme Igbo mmanụ na Naịjirịa agbanyeghị ebe ibe niile ndị Igbo na-asọvaivu wee ọgadabụ ndị Igbo na-azụba anyị na nsali impọtụ and expọtụ n'ọbụ ndị Igbo nwere enwe ibe dị na maketi nọdị n'akara aka anyị oyi gọọmenti tinye ego na dọla ndị Igbo tinye afịa ego and ebe dụmanụ Igbo mmanụ mọ sọvaivu wee abịa n'iwe niile na Chukwu gọziri ndị Igbo dị n'ọnụ oyimekwuo omi ya naanị Igbo na anyị nwere ibe Igbo bụrụ mgbọrọgwụ Naịjirịa obi ibe mụ na-agwa Igbo manụ tata Igbo fụ onwe unu n'anya ibe ga-adị mma n'ụwa Igbo enwere ịfụnanya ma ncha ma ncha abụrụ na Igbo onwe ịfụnanya ibe ga-adịrịwa mma agbanyeghị ngozi Chi gọziri Igbo manụ Igbo manụ ka na-ata ahụhụ na Naịjirịa ọ bụ gịnị kpatara ya bụ ife ajụjụ ka mụ na-ajụfe Samio agbanyeghị na ndị Igbo nwere ibe niile a na-ata ahụhụ na Naịjirịa eti ka m kọọlụ gị ife ji wee gbuo onye abụwe gburu eti ka m wekọrọ ya o nwere ibe na-eme na Naịjirịa ọ na-eti m aka ya bụ ibe na-ewere iwe eti ka m kọọlụ gị ịmana Igbo manụ fụ ebe nwanne ya ga-esi weta ife ọma obere ogwe wee tichie obido wee gbaba ya mma o nwere ihe ntọzi anya ọ nọ n'ụwa anya ka mụ na-ekwuo ọyịma ịgbana ọ bụ na ndị Igbo ka na-enwe nkewa adụwa m Igbo onye Anambra ka Igbo onye Enugwu Igbo onye Ebonyi steeti Igbo onye Imo steeti Igbo onye Abịa ibe ọ bụ ibe anyị na-afụ na n'Igbo anyị enwere ofu obi ma ncha ma ncha Igbo fụrụ ego n'anya n'elu ụwa karịa nwanne m ya bụ ibe o butere mmadụ ọya onye ka mụ na-ekwuo ọ bụrụ na etinye onye Igbo na gọọmenti ọfịs o nwere ụmụ nwanne ya wedi na-eme esampụlụ o nwere ụmụ nwanne ya wee na-eri ọfịs ọ bụ gịnị ka mụ na-ekwuo ka mụ si n'olu drivers license yo ọ bụ na ndị Igbo ka a na-akpụ ya ọ bụ gịnị kpatara ya n'ụwa ndị Awụsa amaliba na-akpọ drivers license yo anya bụ n'ala Igbo anya bụ ife na-ebute okwu Igbo nwere ịfụnanya